Ndewo ndị ọma njem ọnụ. Kedu ka unu mere? Eji m n'aka na unu dị mma. Eji m n'aka na unu nọ n'udo. Ejikwazi m n'aka na unu enweghị nsogbu ọbụla. Aha m bụ Ugbo Oyibo. Ana m akụzi asụsụ Igbo n'ime YouTube a. Hello and welcome back to my channel. If this is your first time or stopping by this channel, you're happily welcome. And please do consider clicking on that red bold subscribe button. Also click on notification bell that pops up just immediately you've subscribed, so that YouTube can notify you whenever I post a new video, videos like this one. In today's video, we'll be talking about names of some places in Igbo language. Names of some places in Igbo language. Aha ụfọdụ ebe anyị nwegasịrị dị iche iche. The first place we'll be talking about will be house, a house. If you want to say a house in Igbo, you will say what? Ụlọ. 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 A house. Ụlọ. Ụlọ. A house. The second place is an office. If you want to say an office in Igbo, you say ụlọ ọrụ. Ụlọ ọrụ. Ụlọ ọrụ. Ụlọ ọrụ. The third place is a church. If you want to say a church in Igbo, you say ụlọ ụka. Ụlọ ụka. Ụlọ ụka. Ụlọ ụka. The fourth place is a school. If you want to say a school, you will say ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. A school. The fifth place is a library. If you want to say a library in Igbo, you say ọba akwụkwọ. Ọba akwụkwọ. Ọba akwụkwọ. Ọba akwụkwọ. A library. A library. The sixth place is a court. A courthouse. You will say what? Ụlọ ikpe. Ụlọ ikpe. Ụlọ ikpe. Ụlọ ikpe. The seventh place is a prison. If you want to say a prison in Igbo, you say ụlọ nga. Ụlọ nga. A prison. Ụlọ nga. Ụlọ nga. Prison. The eighth place is a hospital. If you want to say a hospital in Igbo, you say ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ. Alright? A hospital. The ninth place is a bank. If you want to say a bank, you say ụlọ akụ. Ụlọ akụ. Ụlọ akụ. A bank. Ụlọ akụ. Alright, the 10th place is a media house. If you want to say a media house in Igbo, you say ụlọ mgbasa ozi. Ụlọ mgbasa ozi. Ụlọ mgbasa ozi. Ụlọ mgbasa ozi. A media house. Alright, then let's do a quick recap of what we learned today. The first place we learned about is a house. Ụlọ. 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 The second place, a church. A church. Ụlọ ụka. Ụlọ ụka. The third place, an office. An office. Ụlọ ọrụ. Ụlọ ọrụ. The fourth place, a school. A school. Ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ. The fifth place, a library. A library, you say ọba akwụkwọ. Ọba akwụkwọ. The sixth place, a prison. You will say ụlọ nga. Ụlọ nga. The seventh place, a media house. Ụlọ mgbasa ozi. Ụlọ mgbasa ozi. The eighth place, a court. Ụlọ ikpe. Ụlọ ikpe. The ninth one, a bank. Ụlọ akụ. Ụlọ akụ. Ụlọ akụ. The 10th place, a hospital.
ụlọ ọgwụ, ụlọ ọgwụ, ụlọ ọgwụ. Alright, I've come to the end of today's video. If you love this video, please give me thumbs up and see you in my next video. Remain blessed. Ngwa na ụmụnne m, abịala m n'isi njedebe ihe nkụzi nke taa. Ọ bụrụ na unu hụrụ nkụzi nke taa n'anya, wenyelụnụ m isi gwụrụ aka unu abụọ elu sinụ m ugbo oyibo imeela, jide ka iji. Ka chi bi n'eluigwe gọzie unu, chekwaba unu, nye unu udo, nye unu ọganihu. Ya gazie.